Yeah, welcome to Ezaru Palace. Izu Aruchiku 2025. Ka bịara late maka m fụrụ na wee gbuchala dị ewu megba ihe niile. Ndewo. Mọbụkwanụ onye nọ ndụ taa ele nwoke n'ọnụ bụ ochie n'ọnụ ụlọ ndị ha na-ekwu oke nnachi amaọbụ ochie taa Ndewo. na-achọ ka anyị mara taa bụ izu arụ. Ndị amaghị arụ na-ekwu izu aga m nọrọ izu bụ mgbe ọ na-ekele nna nna bụ na nne nne bụ na wee ruo na mgbe a na-enyewo ihe ndị ụwa na-afụkwa wa na-eretụkwa mara na wo ndị dịkwa ndụ na-ekele bụ na-arịọkwa arịrịọ bụ mekwa ka udo na ịfụnanya na ihe mụtara ya nta onye anyị ndụ ka nke mmụ anyị ndụ kara nke onye nwụrụ anwụ nyekwawo ngozi mekwa onwe ego ọ na ego ka ije ewu ego ka ije eme mkpa niile ele onye nọ ndụ ọwụ ndụ ndewo Maazị Ndewo, biko kọwatara anyị aba gị na Ebiza. Godwin Okereke nwe Ezagwu n'Ọkwara ahụ nọ na mmemme a taa mụ na-ekene Chineke na-asị na ihe ekwu eziokwu a na-ekwu na-arọkọpụta ihe ọ bụghị ọtụtụ okwu dị n'ime ka ọ dịkwa ga edewere na mbụ ka ọ ga na-agakwa n'iru nke a ka m na-asị Chineke mezuo ihe niile anyị na-eme n'ebe a ka ọ gaa na nzu. Ndewo sir. Ndewo ni. Ndewo. Maazị biko kọwatara anyị afa gị na Ebiza. Okay. Onye Amọba. And ihe m bịakwanyere ya taa. Okay, mụ ahụ aha m bụ Onyekachi Igboko from Amọba. Okay. Yes. Ndewo. And ihe anyị bịakwanụrụ because of ihe izu arụ. Ihe anyị kweme bịa nọrọ ọhịa ka anyị fụ na ọ na-aga ọfụma. Agọdị. Ndewo. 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 Biko kọwatara anyị afa gị na Ebiza. Okay, afa m bụ Maazị Nnamdi Okoronkwọ Onyejirowo. Abụ m nwa afọ Obi Nkịta, nwa ndị Akweke n'ime Obi Nkịta Aruchukwu. Biko gwatụ anyị ihe na-eme na ebe a taa. Okay, taa bụ izu Aruchukwu. So ọwụ ya mere m ji bịa n'ebe a taa ka m bịa soro ndị oke nnachi bụ ndị oke Kano Okoroke mee izu arụ. Abalị ndewo. Ndewo. Unu jisi ike. Maazị Ndewo sir. Ndewo. Maazị biko kọwatara anyị afa gị. Afa m bụ Chief Godwin Ogbonnaya. Iwuru onye ya. Abụ m onye Obi Nkịta, nwa Ezagwu n'Ọkwara abụ. Biko Maazị biko kọwatara ihe na-eme n'ebe a taa. Taa bụ izu arụ. Na ebe anyị nọ ugbu Ogbuti His Majesty Eze Godwin Kano Okoroke onye arụ chiri eze dịka eze arụ the 9th of Aruchukwu Kingdom. Ndị anyị ihe wish gị for taa. Taa nwa ihe a na-eme taa bụ taa ka a na-ezira na arụ ebido n'Ikeji gwa ebido small town in September now anyị abaghịzi Ikeji proper, so a na-aga ọfọ taa maka udo na arụ ma ndụ na-arụ isi ike ji anyị tiri na anị ka ọ na-aga ọ na-eme aga ma bụ ọ na-eru Ikeji anyị ebupụta ya onye ọbụla ya rie. So anyị na-ekele Chineke taa na anyị dị ndụ
na-agba afọ because onye abụ ịgba afọ and onye gbara afọ na-ekele Chineke ya sọ Chineke ndị ichie ala arọ ka a na-ekele taa na o mere ka anyị gbaa afọ ndị anyị na-ehụrụ ebe a bụ ndị arọ ndị so na-akwagide ihe a na-eme taa biko ka ụmụ arụ niile ma na izu a na-emeni ya taa na eze Godwin Kanide hụrụ na ihe dum na-aga nke ọma and ọ nọ nwa n'etiti anyị ndewo Maazị ndewo biko kọwatụ anyị afọ gị na ebe iza nwa Maazị Michael Kano Okeke from Oroya. Okay, sir. I'm kind of terrible is where I am and I will tell you. Yes. Ndewo Maazị. Ndewo sir. Ndewo. Maazị biko kọwatụrụ anyị afọ gị na ebe iza. Mụ onwe bụ Maazị Chinonyere Chijioke eze oge amụkwa. Taa bụ izu arụ Okennachi. Anọ m na nke eze arụ bụ Maazị Godwin Kanu Ide. Anyị na-eme mmemme ekwesịrị ime gbọkụ ọbasi dị n'elu gbọkụ ndị ichie arụ gbọkụ ndị ichie ọrọ na-asị na onye ji ihe nwata aka nwe ya eweda aka ya nyekwa onye nwe ihe bụ Maazị Godwin Kanu na nna anyị gosisiri ike ebe anyị nọ ya njem niile a na-aga ma kọtụ masịkwa masịrị ya anyị nọsi ike anyị nọ n'ụzọ ziri ezi na-ekwu eziokwu ka ọ dịrị arụ mma onye ọbụla nwa arụ ọbụla si na ya bịara imebi alị arụ ise ọfọ and onye bịara abịa ma nwa amụrụ amụ na mba onye mba tụwara ime ya kpọrọ ya bịa na arụ ya si ya bịara imebi arụ mebie ya ọfọ anyị gara ekwu na ọ ma dịrị onye ukwu mma dịrị onye nta mma onye ukwu si na onye nta agaghị ebilite ndị isi arụ mee onye ya fopụ ya onye nta sịkwa na onye ukwu agaghị adị ndụ ndị isi arụ fopụ ya ihe nọ bụ biri ka mbiri ụzọ mmiri echikwa bọta ụzọ nkụ na echi ndewo sa ndewo Maazị mbụ n'oge ochie n'etiti anyị Maazị biko kọwatụrụ anyị afọ gị na ebe iza Maazị biko na-ewekwu biko nye mụ na-akpọbụrụ nye ọmụmụ onye ọha mbọ ọjị ide Kanu KANU Okoro OKORO Nachi NNACHI take it dragon mo bụkwanụ onye nọ ndụ taa ele nwoke n'ọnụ bụ ochie n'ọnụ ụlọ ndị ọha na-ekwu Okennachi ama bụ ochie taa ndewo na-achọ ka anyị mara taa bụ izu arụ ndị amaghị arụ na-ekwu izu aga m nọrọ izu bụ mgbe ọ na-ekele nna bụ na nne bụ na wee ruo na mgbe a na-enyewa ihe ndị ụwa na-abụkwa wa na-eretụkwa mara na wo ndị dịkwa ndụ na-ekele bụ na-arịọkwa arịrịọ bụ mekwa ka udo na ịfụnanya na ihe mgbedere aka onye anyị ndụ ka nke mmụ anyị ndụ kara nke onye nwụrụ anwụ nyekwawo ngozi mekwa onwe ego ọ na ego ka iji ewu ego ka iji eme mkpa niile ele onye nọ ndụ I don't believe